Tụrụdelenụ ntị ọnụ ala ka unu hụ ihe nwanne anyị nwaanyị gabigara, ihe nne mere nwa, ihe ikwu mere nwanne, ihe enyi onye a hụrụ n'anya mere onye hụrụ ya n'anya. A ga-akọdo ole ghara ole. Nwaanyị mba no, it's true, it's a ọ bụrụ na akụkọ, it's not akụkọ. Ịkọwa akụkọ a ha sị na ịfọjiri afọji, tinye voice note mụ, put my voice note. Aga m agbakwa ụfọdụ voice ya ga-eplay n'ihi na enwere ebe na-ekweghị m okwukwu, obi ekweghị m, n'anya mmiri n'ọnụma. Aga m agbatara ụnụ, ụnụ ga-eji ntị ụnụ nụrụ ụfọdụ n'olu ya. Anụ m otu nwanne anyị nwaanyị akpọ m na fon sị m nwaanyị mba nọ m za. Ya ehibe n'akwa, bido bewe, were anya mmiri kọwara m ihe ọ gabigaga ụmụnne m. Ọ sị na ya dị only 8 years na-aga 9 years mgbe mama ya kpọpụrụ ya bọị, kpọọ ego ya nwa nwanne di ya nke nwaanyị a na-akpọ isi ada, na ọ ndị agụ ata maara omenala ihe a na-akpọ ndị. So the woman ka mụ na ya nọ, so anyị nọkwa, anyị na-aga, ọ kpọrọ m na mgbakwu dị n'ime Oxide Ọka. So mụ na ya biri from Diazi, anyị nọdụ na-aga. The woman ọmụmụ di bute ogbogotego na age, onwe ihe obere slighted thing m mere, ana ime ezu ya ori. Azụ nwatakịrị nọ n 8-9 years, ọma ihe bụ nwoke, bụ nwoke ka m na-eso nothing. But only slighted mistake m mere asị nwatakịrị na-eto eto, I suppose iji nwaanyị na-akụziri nwata nwaanyị ga-akụ m pieces. Ọ ga-akụ m ka nwụọ, ọ ga-akụ m ka ma m ka mụ ya just ka m give up, pụta kwụsị akụ m ihe. So mụ na ya biri, anyị nọdụ ruo one day, anyị na-esi fịọ. So ndị ọka mana fịọ anwa, ndị ọka ndị side ahụ na-alaiki ya wee. So ọ kụziere m sị na ọ bụrụ na m na-esi fịọ ahụ na m azapụzi na mmiri ya, na m awụfuzi na mmiri ya. So because of na chi ejigo, a na-esi fịọ ahụ, mmiri ekwe ha ata ntụ ụra na-atụ m. Ntị nwanne ka nhapụ that fịọ, mmiri ahụ, ntị nwanne ka nhapụ onwe m ụra bụrụ m. Mmiri fịọ ahụ taa ya were ọkụ, anọ m na problem. Mgbe ị zapụrụ mmiri ya, m buru ya gado n'ọkụ, ọ dry ya, m fọtụzie ya lakpo. Ịmagoro nwatakịrị atụ ọzọ onye gwebo m na na-anwasịkwa na azapụ mmiri fịọ na m na-esi fịọ na m na-eke shọ na mmiri ahụ tara ya n'ahụ. Mgbe chi foziri ya na onwe ya ike ụra, wee pụtara ofuzie dị mmiri fịọ ahụ, because ọbịa ahụ na-achara eji. Ịmagoro otu mmiri fịọ na-adị, ịzapụ ya n'ala ọ ga na-achara eji. Onye na onwe ya jụwa m na m ka mmiri ihe dị ya, because of the woes akụ m ihe fịa atọfịa ntụọrịa asị. Otu a mmọgwụ na m atụgo asị akọmitigo m mbido gbaba ọsọ, ama m na ọ ga-egbu m. So onye a ka emegidoziri chijie mgbapụ gaa n'akụkụ dọkwụrụ nchọ lakpuo chijie otu ya kpochie ụzọ lakpuo. So njekwu landlady m, ụmụ ya kapịrị mpe, ụmụ ya bụ my set, njekwu ya mụ na ụmụ ya rahụ, m rahụ na be ha. The woman sichakwuo nri ya, okiri ụmụ ya kpọọ mụ na ụmụ ya irie nri ahụ, ịghọtara. So ụta ka esi na-eme megidozie ya dịtịn ya, the woman biko ya ga-ayọrọ ma ntị m ahụ, ịghọtara. The woman ga-ayọ ya, o kweghị, omegido mecha kwete. Ama m ihe o ji wee kwete ewu na ihe ahụ that weekend ahụ wụ Sunday. The woman na ụmụ ya, because Sunday ha ndụ omenala. So the woman na ụmụ ya ha na-eje ugbo on Sunday, so ruo on Sunday the woman na ụmụ ya jewara ugbo, onwezi ndị na ya crack mgbe compound. Anyị chicha ụka, anyị jewe ụka galọ, ya sị m gote ose, anyị na-abata ngote ose n'ụzọ, ngote ose ahụ ọbadị na ogotego ụtarị na-abụ zo. So anyị batago echicha nri, o tiri m nri ahụ na-eri, ọsọ na m buru nri ahụ baa n'ụlọ, nọdụ na kọrịdọ na anyị na-eri dị nri. Ọ bịara ozugbo mechie ụzọ ebe m ga-esi gbapụ, dọkpụzie mba n'ime rum. So m yipụ akwa m, ekwe m yipụ akwa, ya nwa jiri aka yipụsie m akwa m niile. Nwaanyị mba nọ badie na otu igo ose ahụ n'odo, sị m na m sụcha ose ahụ, sị m kọ ya n'efere, nkọ ya ose ahụ n'efere. So mgbe ọ dọpụtaziri m n'ime ụlọ a, jiri aka yipụsie m akwa. Ihe o mereziri ewu, o were ụtarị ahụ, agbazi m ọtọ, o were ụtarị ahụ, ọ na-apịa m na-eti. So ọ pịa m ụtarị ahụ mgbawa, onye m wu ndụ ya were ose kọrị na ya.
ọgba m oso n'anya gba m oso n'ike everywhere this woman gbara m oso ọpịakwudo m ụtarị ahụ onye ngwu ndụ ya were oso kọine ya nwaanyị mba anọ is what that woman do to me. Mchikata mkpu ndị mgbakwu ha gbakọrọta mgbe na-esu aka na windo na-esu aka na dọ okweghị emegharị ahụ okweghị emepe ụzọ sugbudo aka ha ọfụ na ndị mmadụ ewe gị iwe ma bọis mgbakwu enweghị mgbago na yut ewe gị iwe ya pụọ gara ịza ha so mgbe ọ gara ịzazi ha mụ ihere aka si na windo mepee windo ihe aka na windo bụ mbụ mkpọpee windo ndị nọ na windo site na windo dọpụta m si na windo dọpụtazie m mgbe a dọpụtaziri m ike agwụgwọ m ndafe ntie ha agbaba m mmiri a na-agbazi m mmiri nwụọ mmanụ aha ya awụ gọdị ahụ gụrụ guy gụrụ akwụkwọ that was then ọ gụrụ akwụkwọ even though I started talking to ya na anụmanụ ọ nọzi asọrọk ọ nọ asọrọk the man gbapụ ga-akpọ polisi si n'ọcha na ọ ga-egburu ha mmadụ n'ọcha ide abuse dị ihe ha which na mụ aka dị na ebe a na-agba m mmiri agba m ọtọ a na-agba m mmiri ahụ so mgbe m ji mepezi ya ọnya then o mepego mbezi anya fụ ndị kwụ m n'ihu ha ihe uniform ha yi mofti ha jide aka sịrị item sisi cheta pantị ka eyinye m achịta nwetagoro omego na pere na mpere that was then mgbe nna nwoge ya na masa ahụ n'iro anyị masa ahụ na befrum ana masa ahụ n'iro so achịta pantị eyinye m so mgbe anyị my sister dị sokwu man mere m ihe a agbakpuru n'ime room ga-akpọchido onwe ya ụzọ mgbe ọ chido onwe ya ụzọ isi how the things wee mee mgbe a dọpụtara ebe achịtaziri pantị eyinye m ndị polisi gasịrị kọrọ ya aka na dọ ya apụta ha akpụrụzie ya bikọs wundu ahụ m niile gwụrụ agwa akpụrụzie ya sisi ga-akpọrọgodo m ka aga je horo hospital ga tritigodo m ka aga nyegodo m tritment na ahụ m niile gwụrụ agwụ akpọrọzie m gabazie ka aga triti ewegodo m nne m ịmagodo ndị ụmụ nwoke ibiri mgbakọ ụmụnne nwaanyị mgbakọ ha niile gbakọrọta ha niile na-eso ya na-atụ ya ozu na-apụ ya asụ na-eme ya akaje dị iche iche ịghọta ụfọdụ na-asị na ọmụ amụ nwa ọ gaghị atụ atụ ọ gaghị amụkwanụ nwa tụ ọmụkwanụ nwa ahụ ruo taa ịghọta n'odu ihe a na-enye ya disgrace site ebe ahụ ga police station aga meke entry and everything ọga nwaanyị mba nọ isi ha ihe mgbu m bidoro nwaanyị mba nọ otu aka ihe mgbu m si wee bido because of na this woman na-agwa gị mpe ya na my father nwanne ofu na ofu na bete mpe ya dọkwara mpa ahịa and two their family ka anyị otu ka ha si wee lọtazi ụmụnne ya ha niile ụwa n'ihe masị the whole family dị against me mere meeting na njiwe kpọrọ the woman police ha tọnụzie na mkpọrọ ya police nwaanyị mba na otu aka hatred m si wee bido hatred ma iwu hatred ha hara mmiri kọrọ ya mkpụrụ masụ ihe mgbe ya ebido second offense ya kọmiti again wo ha enweghị ụlọ otu aka a na-achụgharị mmanya ebe ọchịjikwe n'abalị ebe ha ekputere atọpụga mmanya eji ha enweghị ụlọ and mpa ya na ọ bụ bricklayer ọ wee lebara ọ na-ede blọk eme ya ọ na-arụ ụlọ na ha enweghị ụlọ nọtin ụlọ ha dakasịcha na mmiri na-ehi na ọ bụghị ebe mmadụ ndụ nwere ike ihi chije n'abalị onye ọbụla na-agba ya elega ihe ahụ ewere ya ihe nwere ya wụ ha ada mana nke diọkpara toro ya nke diọkpara tokwere na ya nwụrụ na accident ya elega ihe a sị ya ga-ewepụtarịrị ezinụlọ ya n'ihwere ya nọrọ nga bido rụwa afta ihe niile a ebidere skuul sekọndịrị skuul ya zụrụ onwe taa ka ya na-aga abụ akpọ na-eme ihe niile ya zụrụ onwe na sekọndịrị skuul mgbe ya bido metatụwa ihe rụtụwa ụmụ ruru jọb ma gịnị bido mewe biznes mewe ezigbo biznes ego abata ya emewe biznes elega ụlọ nna ya na ọwụghị ebe mmadụ kwesịrị ịkpọ na ihe na ọwụ ụlọ nna ya akpọọ mpa ya ọzọ asị na ngwa ka edozie ụlọ nye mpa ya ego azụwa blọk mee gịnị ya rụọra nna ya ụlọ ka ya rụwakwara ụlọ ntara rụchaa ụlọ akwụrụ ụlọ dịtụ manageable even though na ọwụkwaghị oke ụlọ like that mana onwe mgbe ọ dị ka akwapụrụ before tigeke ka ọ ka ha hụgodo ebe ha ga-edenwe isi si na ha nọ n'ụlọ nna ha ọtọ bụlụ shidere na ya ga ịga dị ụlọ dị ya mejie na ha na-ega ọzọ ihe aha kpọrọ before ya mara ịhụnanya ya dakagara one young boy were engagement ring ekpa ya n'aka na ya ga-alụ ya enweghị o tiri engagement ring ya ma pin ya with that engagement ring ya were ịhụnanya niile ya nwere ji ma the young man ma family ma mma ya playchara along na this game ọ ya ka ya mahụ na this boy nwere mission bido mewe ya nachicha ya ego niile ya nwere nachicha everything the last ego narị ego moto nara ya the money naracha ya ego ọnụ ntara gawadịbazie na dibịa ka ọ ga-egbuo ya ka ọ ga-ewe mee ya wipe memory ya mee ya ka ya tụtụwa ahịhịa ọ gara na the first dibịa gaa na the second dibịa gaa third gaa fourth enyi ya nwoke na okposo duge enyi ya nwoke nakwa abara ya si ihe imega nwa ọ dị too much ị na-achịcha na ego ya niile ọ kpatara ịkwapụla ya na ị na-alụzi ọ dị broken
all the shattered, all the penniless 1 naira this lady ejizi. Gị nọkwa n'elu ya na-achọkwa ka ọ ga tụtụ ahịhịa na ọ dị too much. Ihe enyi nwoke, the young man ya eji n'ịhụnanya for years, matara ya mgbe ya dị very young, ya na ya abụọ. Ihe enyi nwoke na-agwa ya na ewepụ aka na ihe na ọ chọrọ ime nwa ọnụ, wepụ aka na ihe na ọ chọrọ ime nwa ọnụ. Mgbe ka enyi nwoke jiri gwazie na this point na enwezighị ihe ya ga-eme other than ya gawara onwe. Nwunye this young man bịa kọwaziere ọnọkọga n'ihu di na-agwazi otu enyi nwoke si na-agarị dibịa to dibịa, na-akwazi ha na-akwazi the man na-agwazi na a gara 4 places. Ha erukwe na onye dibịa lecha the picture, ha agwa ya that na emekwala this lady ihe ọjọọ. Gị mee ya ihe ọjọọ, the repercussion ga dị too much. Ọnụ mgbe ọ garịchara enweghị dibịa kwere ya gwuo ka ewelite picture, dibịa sọwụ ụfọdụ sọwụ ha na-eti aka n'ime this lady ihe ọjọọ. Ya baizie na the second one. The particular guy akwa nwere picture jee ọkụma head bridge. Enwere mgbe ndị ọmata na-enye nsogbu na head bridge. Anyị chọkwa nwe ihe ha che ma ochi ha na-esu ịchọkwa ka ha gbuo ego mmadụ just weta the business ha ga-emere gị. This guy were my picture jekwu ndị ọmata ka were picture m nye ha ka ha bịa gbagbuo m. Nwaanyị mba no, it's true, it's a ọ bụrụ na akụkọ, it's not akụkọ. Ịkọwa akụkọ a ha sị na ịfọjiri tinye voice note mụ. Put my voice note. Adanne gaziri na ke nwoke ahụ ha na-arọ na maka ịzụ ọgwụ. My picture jee head bridge jekwu ndị ọmata head bridge go ka ọgụ bịa ha ka ha ga gbagbuo m. Nwaanyị mba nọ auntie my sister woman ọgasi iwai ọ na-ere ọgwụ na ana nwee warehouse ebe ọ na-apaki ọgwụ lee ọfịs ndị ọmata ahụ na-mgbo m Pakistan ya. So this man gazi na Pakistan ya ka ọ ga buru ọgwụ. Ọdịsị ebe a na-anụ ihe this boy na-agwa ndị ọmata. Those boys ngore nkasị nke ha niile kiricha my picture si ha si ya nna biko n'ụdị ọrụ ha na aga ya na ịma ihe gị na this girl dị na ije setụrụ ya. Ịma ihe gị na this girl this lady ji na ị ga-esetụrụ ya n'ụdị ọrụ ha na eje. Ụdị okwu the man don't mind the idiot na o nwere one lady o wetara picture ya ngala ka ụmụ nwa gbagbuoro ya na ha agwala ya that na ya ga-asọt onwe ya nọkwa nga agọ ọnụ mmiri na-atara convince ha ka ha gagbuo the lady. Adanne sị ka hụ the picture, the man ewere the picture shi. Adanne etie si na ọkwa nwanne ya nwaanyị kọwaziere this man now ije this young man chọrọ igbu ya ije ya na ya abụọ na the reason o ji chọọ igbu ya wụ ka ya hapụ ịbịa revenge ya against him. Na anọzi n'elie nwa nwanne mma ha abịa pay ya visit nwa ihe mere na ụgbara bịawa na nwa atala ahụhụ bịawa bịa ileta ha lega ihe ka ebewe lakwuru die kọra die ihe niile mere na di ya nụrụ ga were mechine bịa kwuru na ya ga-agwa this young man na this lady nwere mmadụ otu aka ha shi the man shi kpọrọ gawa ebe ọ kọwara ya ma ike ikwu ọ karịa ohi ya enwewe ihe ya pụtara ihe ya na ile anya otu aka this man shi social materials niile ihe niile wụ ihe ebe o kpere gaghị ihe rere the man ji ego zụọ ya otu aka eshi gbapụziere the young man egbe ya jụọ ogo agbapụrụ ya egbe. Mana ka anyị hapụga that side ụmụnne m ya pọsọ ebe ahụ ihe mgbe ya ebite mmanya sị na ya were ego ya ga-eji gbara ya ụlọ ya fence were gaga ebe ihe nwoke ahụhụ ya tara na village na ọwa ihe eji ọ na-ekwu mmanya kpoga igwo kpo igwo nkịta kpọrọ shi na-enwe mgbe mmanya kwere ka ya nọrọ n'akụkụ ya too enwe mgbe mmanya kwere ka ya nụ ụtọ nne. Ihe mmanya na-ekwuzi o kweteghịzi na ụlọ ahụ na-ekwu okwu ọgba ịgba fence na ọ ya nwarụrụ ihe ọ na-agwazi ndị mmadụ na ya dị useless mmanya ekowe okoke ya obi ego ya ga-eji gbara ya ụlọ fence were ebe ihe nwoke ya na-arịa that one. The next one di ya bịara ya sị ka ya pụwa n'ụlọ nna ya lụwanụ di pụwa lụọ nwoke ya lụbụrụle nwaanyị mbụ nwunye ya mụrụ ya nwa nwaanyị kpụrụ nwa ya gbalaga ya ga lụwakwa lụcha ọgwụ ụmụada dị sem nwaanyị ahụ kwa mere ya ihe a niile o mere wụkwa onye gara aga kpọrọ dị ma nweta chi nweta nọmba dị ma bido kọwara ya na ihe echi n'ime n'ụwa na ihe niile ya kpatara n'ụwa na ya lara enwe n'iyi this and that. The man by that time ya dịkwa n'ime this man ebido change ya mgbe ụmụnne mmadụ rere ọ gịnị ka a stranger ga-eme change ebido kọwa ya ọkụkọ kụga ya everyday were belt in 2010 ya were belt pịapụ ya nwa obu n'afọ emekwe ka ahụ ka ya tụrụ ara ọzọ mụọ nwa nwoke ọkụkọ continue hatred oke uyoma ma dị man ojikwa nye ihe dị man na ihe na-agụ dị man iwepụ ndụ igbe ya ekpuru nwa ya nwoke gba ọsọ ndụ ọ ya ka nwa ya galitetụ isi ya anụwo nwa nwanne ya nwaanyị nwụrụ anwụ wụkwanụ nephew ya ma na nwatakịrị wekpe ntu o tolitere o toro nwa ya kpọrọ nwa ya nwoke nọ ntụrụ obere nwa gaga kpoo ya ntụ tụtụrụ ike echi ya kpoo egwugwu nwa ya abịa kọrọ ihe n'anyị na ihe mgbu na gịnị
ya bewa welitewe olu. Few community boys anụ ihe mere intervene bata jụwa ka kpụrụ akpụ so we eziokwu apụta ya confess and yes ya kpụrụ akpụ elekwana nwa ọhụrụ ya obere nwa ya ka na-agalite ishe young boy ya wụ na akpọkwara ihe ọwa akpụ ihe ahụ ndị community eme ihe ha pịa the boy ihe mee ihe ịma ihe obodo enwere onye ga-egbu nwanne ọkwa discipline ọ ya ka okwu juru oyi mma ya na ụmụnne abịa ntụ mma ya mepezie the chapter ya na-apụtabe n'ime eti nga n'ugbo ine ya iwe my mother wụ na m batara mee investigation that time na onye ewuko gwa anyị ga-eji wee mee investigation ya onye gwa anyị ga-eji wee na achọrọ m ịkpụta aha ụmụazị because all of that my sister ahụ nke nwụrụ anwụ na ụmụ ya all of ka ha so ya bụ ihe were iwe my mother ga nga ọbụ agba m ọtọ nwaanyị mba na ịchọ ka ngosi gị ọtọ abụkwa ọtọ nsị gị adọrọ tọpụ m yi n'elu dọ brown m za agwa m niile wụọ na ana nwaanyị mba na talking to you now even na emegidego m otu ndị si mote condition nwee ife obi na-abụ ka m ga complain ọrụ anyị ya enidere m justice nwaanyị mba anọ nwaanyị edego m ejikwa m kwụọ ọrụ na that family enwebeghị ihe emefobe m nwaanyị mba anọ ama m what to do again even though enwebeghị ụdị ya na-eme emefobe m nwaanyị mba anọ ka ihe ọjọọ m mere na emere nwa m homo ka m kwụsị okwu ha taghị etinye m mere mbite jide gbaa m ọtọ anya ọcha atọ anya ọcha nwaanyị mba na jide m disgrace ya emu the highest disgrace nwe onye nwere ike ime nwa ya n'ụwa n'ihi time nkọwacha ihe mere nke na akụkọ ahịa akụkọ ọ gbatịrị agbatị ọ ihe kpatara na m ji gbuo ya na nkenke ụmụnne m enwekwana okwu nkasi obi unu ga-enye nwanne m nwaanyị biko unu nyere m ya o begbugo n'onwe ya manyere na okwu n'ọnụ kwụnye na ya okwu mgbamume udo dịrị ọnụ